nwanne ya nwoke bụ waja eziokwu bụ ndụ na nwanne anyị nwoke bụ J-Pac okwu anyị ọnụ. Afọ m na unu na-achọkwa ka unu mekwa program na ebe unu na-akpọ Hama Daily Hama Show. Biko ọ bụ na ịbụ onye Igbo na-ege m ntị n'ọnụ, ana m asị ka ị were n'aha Chukwu wee tụsa anya bụ ozi nke n'ezi ugbu a gbasara nwanne anyị nwoke bụ J-Pac and nwanne anyị nwoke bụ ya bụ waja eziokwu bụ ndụ na program ha na-achọ ime. O nwere ife anyị chọrọ ka anyị kwuo gbasara ya. Ị ga-ekekwa ntị wee nụkwa ka ọ ga-esi wee dị. Ọ nọ ka ajụjụ ka anyị ga-ajụfa, maka na ndị be anyị kịta na ahụ ọ bụ na inye ha ndụmọdụ ọ ga-adị ka ọ bụ ọnụ ke na-akọ, mana ihe anyị na-ekwuzi kịta bụ ndụmọdụ ka anyị na-enye. So ana m asị were nya bụ ozi a wejere waja eziokwu bụ ndụ, werekwa ozi a wejekwara J-Pac okwu anyị ọnụ. Ndị a bụ ụmụnne m. J-Pac nọ na be nna anyị, o nwere ka ọ bụ na Lagos ka ọ nọ, beti ka anyị were na ọ nọ na Nigeria. Waja eziokwu bụ ndụ nọ na Ghana. Ọ bụ na ọ nọ na Ghana, mana ọ nọ na be anyị kịta. So ebe ha ga-host this thing, I believe nọ na be anyị, maka na ebe J-Pac rụrụ ọfịs ya bụ na be anyị. So ọ nọ na be anyị ka a ga-host ihe ha na-achọ ime. So na-abụrụ gịnị kwesịrị chọrọ ịjụ waja bụ eziokwu bụ ndụ na J-Pac okwu anyị ọnụ. Unu na-achọ ka unu bịa kwuo maka akụnụba, na ọ bụrụ na osote diọkpara ruo ụlọ na ezinụlọ be nna ya, na diọkpara o nwere right iklemrụ the property. Ya bụ question unu chọrọ ije discuss ọ na Daily Hama. Ọ dịkwa mma okwu ka a na-ekwu. Maybe na unu abụrụ ndị Igbo, ya ka unu ji achọ ka unu mara, maka unu bụrụ ndị Igbo na ihe abụrụ na ihe kwesịrị na discuss na social media. By this time, especially critical condition, we are all Igbos nọ n'ime around the globe. Waja ịbụ nwoke nna kwanyere ugwu ruo echi, maka na ịmara ihe, mana o nwere ihe ọ ga mmadụ na-eme ọ dịzie ka onye aha abụke na-agwọ ofe. Achọrọ m ime ka unu mara na ihe topic